ụmụnne m ihe ọbụla ị na-eme n'ụwa gba mbọ ka ị na-achụ ese ndụ gị ife ọbụla ị na-eme n'ụwa gba mbọ ka ị marụ chi gị onye chi na-azọ onwe ya na-ene vidio a ka m wee bidokwa Igbo bụ Igbo ekere na mụ na ọkụ ka na-ekwu ọbụla tezibịa mụ na gọọrọ white chief machine mụlọ kịta ọmụ na-ekwu obodo ụnụ mala ma ọkọta nkwa ebe na bụ ideji okwu mụ bịara kedu ihe ji maka ya wee bịa ụnụ na ahụ gafere Disemba ka a na-agba a na-akwado ịbadị ya ọfụ ekwena ka ị nọrọ ele ahụ ị nọrọ azị ka ị nọrọkwa ya la DC mgbe ọbụla ka a na-akọgọ n'evri ihe ị na-aje n'ekwu evri na ụbọchị adịala gị na mụ na onwe ka ụbọchị dịrị gị mana ịma na gị na-eme onwe gị nwaanyị si na gị na-eme onwe gị bụ nọmba 1 ejigokwa ese nwala chi gị ijikokwa ese ndị mmiri gị ijikokwa ese kedu onye ụwa gị ebe ọ dị ị na-amakwa na mmadụ ịmakwa na onye ụwa mmadụ anụwa na-eme mmadụ ihe onye ụwa mmadụ eme mmadụ izi onye abụrụ nnukwu mmadụ ị ga-agba na mbọ ka ije anaje gba afa ka ịjụ ese mara ihe na-eme gị mara ka ụzọ gị mara ka ụzọ wụdị n'ụzọ ga-adịkwa na mma mmadụ anụkọta n'ụbọchị ntụ aja na be dibịa je gba afa dibịa abụrụ ihe ọjọọ ọ ndị na-eme gwayo na dibịa bụ ebu na dibịa na-emebisi afa dibịa abụrụ ya ọfọ ndị gbuo emere dibịa nna ya mere dibịa alụsị anọ ya ọgba mụdebere ya ọ ndị gbuo debere alụsị anyị nọkwụwa ya ga-anọkwụwa fụkwa na alụsị anyị ga-anọkwa n'ụwa pụkwa alụsị ka dịkwa so dibịa abụrụ ya ọfọ gbaa mbọ ka ị na-eje na dibịa bịa na-aje na-achụ aja na-agba afa na dibịa bụ ihe ọma ka ọ bụ dibịa bụ ndị na-azọ dibịa bụ ndị na-enye ọgwụ n'ala Igbo dibịa na ama na-agwa otoro ọ dibịa na-agwa otoro na ama na ihe ọhịa dị iche iche na-ahịa n'ụwa ọ dibịa na-agwa ya ọ bụ ụka ndị pastọs adị agwa ya ọ dibịa ga-agwa ya ọ dibịa ga-ama ga eji mgbọrọgwụ ya were ahịa eje rụọ ọrụ chiri mmadụ ere gị kedu ihe njimaka ya wee bịa bụ na ị nọrụ oyibo ị n'obodo dị iche iche na ife na-amadị aga n'iru metụtakwa ya chief nwa Chinemere na Ọkịja ịkpọ m na 090 13 20 55 65 ọ ịkpọ m na 090 25 40 10 57 a sị na ọ ga-adịrị gị na mma na eke dịrị gị na mma na orie dịrị gị mma na afọ dịrị gị mma na nkwọ chetakwa na ọkwa mmụọ mere gị bịa kenekwa mmụọ bịa kenekwa mmụọ nekwada nkasa na-efecha ọdụ ọkwa mmadụ nwa nwoke bịa gbuoro ime asị bịa gbuoro mmụọ na ihe mmụọ na-ekpe na chi na-agụ ya mmegharị ya na chiri mmadụ eri ya na chi na-agụ ya nyere ya ego ọ gazieri ya udo bịa dịrị ya ọkwa ka anyị chief nwa Chinemere Ọkịja ka na-ekwu iwuru ndị mara ọmụ na-ekwu adịchọkwa ka m rụọrọ ọgọdụ m ga-ebu ụzọ gbara gị afa ịgbakọ ịchọkwa ka ị mara ọmụọ na-ekwu ịkpọ m na fon ọ bụ na ọ bụ eze mmụọ na ebe a nwa bụ ihe na-ekwu mana ọgwụ onye ọkwa wayo na onye ọzọ na gịnị ya na-ekwu ịkpọkwa ịchọkwa ka mụ na ukwuo ịkpọ m na ofe afọ iwu m ịkpọ m na fon ịkpọ m vidio kọl adị m ezo onwe m ịkpọ m vidio kọl efu iwu m anya asị ọ ga-adị gị na mma na agha ọfụ a ga-akwado ịba asị m ime agbụkwụ otu ebe agha ọfụ a ị ga-ebu ihe ọnwa ebe agha ọfụ a ị ga-eji testimoni ebe agha ọfụ a gị bụ gị bụ nwaanyị na-afụ m ebe ọbụla na-afụ m n'ụbọchị tata asị m Chidimma ga-adịrị gị n'eke Chidimma ga-adịrị gị n'orie Chidimma ga-adịrị gị n'afọ Chidimma ga-adịrị gị na nkwọ asị m efu vidio tụsa vidio ka chi ihe ọma na-emere ụmụ Igbo meelewu ka ihe ọma na-emere ndị ihe ọma dị n'elu ihe ọma dị n'elu ihe ọma dị na ka ọ meelewu ka ndị mbụ na ndị egere n'ọrịa gị bụ oge gị bụ nwaanyị na-afụ n'ụbọchị tata asị m dobi ga-ederewu na eke derewu n'orie derewu na afọ derewu na nkwọ chetakwa na nọmba m ka bụ 090 13 20 55 65 ọkwa ekene ka ewetara ọkwa ekene ka ewetara ka anyị sisi ewere wee gbuoro mmụọ na mmụọ na-eme ọfụma ka a na-edoziri ihe ekwuru ọ ga-adịrị ụnụ na mma gị bụ nwoke gị bụ nwaanyị ogbugbe ekene wee na-agwa ụnụ gị bụ nwoke gị bụ nwaanyị ma gwa na ogbugbe ọ ka na-atakwa ndị mmadụ ego ndị eriri ego mmadụ o jikwe ka nkụ ndị eriri ego mmadụ agazie na ụmụnne m Igbo bụ onye jiri ya zere okwekwu ama gba otu a ka ọ dị